Nwadiora mma onye ezigbo afa ya bụ Amarachi Atama. Tata abịara m ihe mmemme anyị na-akpọ Ichekwu. Ọ bụ ihe mmemme ọhụrụ na Nwadiora Mma TV ebe anyị ga na-etinye okwu uche, ebe Nwadiora Mma ga na-ekwu ma uche ya o, ebe gị na onwe gị nwekwara ike tụnye oke dị iche iche, ya bụ kwukwu uche nke gị o, ikiri iche gị kwu uche gị, kwukwe maka ihe ọzọ ịchọkwa ka ya tinye uche kwuo maka ya. Nke taa o nwere obere ihe nsị ka m kwuo maka na oge ụfọdụ a na-asịkwa na ọ bụ ekwughị ekwu mere ọnụ, anụghị anụ wee mee ntị. Ya bụ na ọ dị mma ka ekwuo dịka ndị be anyị si ekwu ya n'okwu. Ya bụ onye kwu ihe ya kwuo ya, m ga na-ekwu uche m ga na-ekwu ya maka na ihe na-emebi. Oge ụfọdụ ya na-agba nkịtị ka ọ naghị eme, mana ọ na-eme. O nwere ihe ndị be anyị na-akpọ iru mgbede. Ọnya bụ isiokwu m nke taa. Gịnị bụ iru mgbede? Iru mgbede bụ mgbe gboo ụzọ esi akwadobe nwaanyị ịlụ di, ya bụ ịbanye na di dịka nwaanyị nụrụ di. Oge ahụ bụkwa ndị nne na-emekarị ya bụ iru mgbede, na-eke ụmụ ha, ekụziri ụmụ ha ka esi ebibe di, ka esi amụ nwa, ka esi eme nke a, ka esi eme nke ọzọ, ka esi eme ihe dị iche iche na otu dịgasị iche iche. Oge esonye dịka onye lụrụ di, ya bụ dịka ụmụada na ndị otu ya. Oge a wee bụkarị oge ndị nna jikwa wee na-akụzikwere ụmụ ha ka esi anụ nwaanyị, maka na ha ma na ụmụ nwaanyị ruo uche mgbede pụta na ụmụ nwoke ga-anụ ha. Ndị nna na-eji ihe dị iche iche agwa ụmụ ha nwoke okwu dịka ilu. Oge ụfọdụ na-asị na uche amarogo ihe ude sọrọ, maka na ndị be anyị na-asị na anaghị agba aka arịeli ọjị. Ya bụ na ọ bụ nkwadobe dịka nwoke na nwaanyị chọrọ ịlụgbu onwe ha. Ọ ụzọ eji eme ka alụmdi na nwaanyị na-atọ ụtọ. Ọ bụ na erucha mgbede ọnwa ole ma ole dị apụta ebe a ga-anọ n'ama gbaa egwu. Ụmụ nwoke ndị a zụrụ azụ, ọ bụrụkwa nke ọbụla, ụmụ nwoke agwagoro ihe bụ ịlụ nwaanyị, ihe bụ ya na nwaanyị ibi, ihe bụ ilido nwaanyị anya, ugwu dị na nwaanyị, ugwu dị na di, ugwu dị n'ezinụlọ. Ọ pụtakwa a na-alụ onwe ha. Mana kịta gịnị na-emezi? Ebe anyị hapụgoro omenala mebe omenelu. Ọ eziokwu na oge na-agba ọsọ, anyị mana nwaanyị jikwa ọsọ wee na-eso oge ahụ. Mana onye na-agbazi ọ ga-ahapụzi uche ya, ọ ga-ahapụzi uche ya. A sịkwa na mmadụ anaghị agba ọsọ hapụ ike ya. Ị na-agba gịnị ike gị na-agba? Ya bụ na ọ dịkwana mma na anyị gbatụkwana, anyị echemie echiche, lemikwana anya n'ihe dịgasị mma anyị na-emegbu, ndị nna nna anyị na-emegbu, họrọ ya na-emekwana ya. Tata gịnị bụ iru mgbede nke taa? Iru mgbede nke taa bụ akpọta nwaanyị chọrọ ịlụ di, asị ya otu ị na-anụ di, iru ebe ahụ chapa anya gị nka ifrọkụ ụmụ nwanne ebe ndị dị gị ebe ahụ ị na-abanye ha dịkwa egwu. Iru ebe ahụ chapa anya, ekwere ka mmadụ zọọ ụkwụ, ya bụ azụọ gị zọpasịa ha ike. Irukwa ebe ahụ na-ekpokọta ihe na-eme, a na-akụziri ya. Nwaanyị nọzarịbe di, nne na nna ya amankwe ya ka na ụmụ nwanne ya amankwe ya ka ọ tinye uchu na di ọ na-anụ. Nke dịkwa ụmụ nwanne ya agwụ ya, ndị nne na nna ya agwụ ya, otu anyị na-anụ nwaanyị. Ụmụ nwaanyị dịkwa egwu, ọ na-abatakwa ekwekwana ka o jiri achamọkụ ụmụ nwaanyị a. Ịma na ọ gụrụ akwụkwọ, ọ gụrụ nke mbụ, gụọ nke abụọ, gụọ nke atọ. Ịma na ọ ga na-awa anya dịgasị aga anya. Ya ọ bịa ị ga-eji aka nwoke, aka ike odogwu wee na-eso ya. Ị ga-achakapụrụ anya ọfụma ọfụma, ekwekwana ka ọ zọọ gị ụkwụ. Nwoke na nwaanyị, nwoke dị nkwadobe jiri igwe nabata, nwaanyị jiri nkwadobe jiri igwe nabata, alụkọsịa ezinụlọ abụja ya ga ahịa a na-azụzi ahịa. Ọ dịkwa mkpa ka anyị chee uche na ya, ka anyị tinye uche na ya. Ekwughị ekwu mere ọnụ. Asịkwa m ka m tinye uche, maka na alụmdi na nwaanyị na-ahụgasị taa ọ naghị enye m obi ụtọ chagharị ịbanye n'ihe. Ya bụ nwaanyị, nne na nna anyị biko nyere nna anyị aka. Hapụ na nwoke na nwaanyị hụrụ onwe ha, hụ onwe ha n'anya, ka ha lụgbo onwe ha. Ada na-akụziri ha ihe ọjọọ a ga-eji banye ezinụlọ, maka na o so n'otu ihe na-ebute nkwasa na ihe a niile anyị na-ahụ taa dịka alụmdi na nwaanyị. Timie na uche, ọkwuche m ka m kwuru. Ndewo.